Igbo bụ Igbo, Igbo njem ọnụ, Igbo na-emepe obodo, Igbo na-azụ mba, Igbo kwezuonu. Ọ dị na ka ọ na-adị nke onye chinye me gịnị nyazelu. Ọ bụ ụtụtụ ọma nụ anyị si wee na-abịalụ nụ n'isi mbido TV. Aka m Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe, Ada Jizọs 1 n'isi mbido TV. Anyị adọrọ ịbụ amanụ na na-ene ya na-asị ọsọ nnake nọ na studio mba na katkist na achọrọ iwere aka gị mee gịnị kene ụmụ Igbo. Igbo mma mmanụ unu mana ọ na-eme agụpụ ụzọ agụpọ na ya bụla chi efuola. Anyị agwụchala imetụ unu mma na ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ebe ihe ọma dị iche iche si abịara unu. Unu mana maka anyị si eme ya nụnụ. Eziokwu obi dị m ụtọ n'ụbọchị tata. Ọ gwụrụ okwu gbara ọkpụrụkpụ anyị ji wee bịa n'ụbọchị taa. Ana m asị ebe ọbụla ị nọ gị ime gịnị were oche wee menye gịnị nye ike gị echekwana ebe ọbụla ahụ. Aka bụkwa nwanne unu nwoke Chimma Isaac onye aka na-eto the Catchist. Anyị nwekwara nnukwu onye ọbịa. Ama m na onye ọbịa anyị ọ ga-adị mma ka Ada Jizọs o gwere aka wee mee nke o were kpọlite ya. The Catchist. Igbo nwa na-ege ntị. Nsogbu adị ụmụnne anyị na studio unu ga-afụ nnọọ ezigbo maazị nwafọ Igbo tozuru etozu chizukwa gịnị echizu. Anyị chọrọ ka o were aka eme gịnị wee kene ụmụ Igbo biko ọgwa ahịa ịkpọrọ nwe ebe nna dị ekwu nkwuwa kịta dị Catchist nwekọ isi wee welie mana na-asị ka o were aka eme gị gwa ụmụ Igbo. O kwere aha njimara ya nwe ka ọ bụrụzi aha ọ na-aza mana achọrọ ka o were aka gwa ụmụ Igbo aha ya. Igbo mma mmanụ keleenụ kwezuonu ndewo n'ụtụtụ ọma nke onye ji ya jikwara ya ji maa wezigbo ụka. Ananụ n'ụlọ asị mgbe a na-azụ aja ihe agba n'aka na-ezi ewere njidewe ya. Ahụ m Sakris Akwara Ndụ nwa omelaka ya mgbe mbọsị. Ekelela m unu nọ makwa ojima. Ịfụnanụ The Catchist ịgbara asị ka o were aka eme gịnị gwa ụmụ Igbo ọkwa ihe nji wee mara ya ka ọ bụkwa ụmụ Igbo na-anụgo n'ihe ọ gwara ụnụ. Ịma na dịka The Catchist kwuru na isiokwu anyị ji wee bịa tata bụ isiokwu gbara ọkpụrụkpụ, isiokwu ga-emetụ gị. Ịma na isi mbido TV bụ ife niile na-eme ebe anyị na-eme ihe ga-eme gị ga-edozi gị arụ, dozie ezinụlọ, dozie obodo, dozie ebe ị na-azụ ahịa, dozie agbata obi onye ha na-eweta n'isi mbido. Ya ka jiwu biko ka ị na-enene isi mbido TV were ukwu gị eme gịnị ya oke. Isiokwu ahụ na-asị is it good, is it proper for a married person, a married woman or woman to maintain an intimate relationship with his or her ex? Nke a bụ n'onu ndị itika tụpụrụ ya. Ọ bụ na edozizie n'onu ndị maka esi ekwu okwu na-asị ọ dị mma ka nwoke maọbụ nwaanyị nugoro nwaanyị ma nugo di ka na-eme oyi wutu onye ya na-eme gịnị mebụrụ obi tupu ọ nụọ nwaanyị. Ọ ya chọrọ ka anyị tinye ọnụ n'ihi na ị na-anya n'obodo n'ụbọchị tata ịma na ọtụtụ ihe n'obodo na-eme gịnị ọ na-eme eme nwoke nụọ nwaanyị ma nwaanyị mee gịnị nụọ di ị na-anụkwa na ọ na-eje na-egburukwa akwụ na The Catchist n'ubi. Ọ na-ejikwa na-akparakwa akwụ n'ebe n'ubi onye ya emekara ihe bụkwa onye na-eje na-akparakwa akwụ n'ubi onye na-eme gịnị mekọrọ ife na mbụ mere oyi biko ewene na-enye afụ na ọ dịrọ mma. O nwere ọtụtụ ife ọ na-ebute nkwa ihe ọ na-ebute n'ezinụlọ. O nwere ihe adịrọ mma ọ na-eme anyị na-asị ka mee gịnị ka anyị tinye ya ọnụ n'ụbọchị tata. Biko achọrọ ka iwere ukwu mee gịnị nye oche n'ihi na anyị ga-emetụ ezi okwu dị iche iche ọnụ. Ịma na ọ bụghị isi na ọnọdụ gị mma maka enwere ka ndị Igbo si ekwu okwu. Enwere ike ịsị na ihe ndị na-asọ ka ndị na-eri. Ọhịa mba na-asọ na-eme gịnị na-eghere mba nri. Ihe mere wụ na isi na ọ bụghị ihe ziri ezi ọ ya dị mma ka ndị anyị na ha na-ekwu ka ha were ọnụ ha were mee gịnị were saa ya bụ ajụjụ maka na dịka mụnwa bụ Catchist na ebe a o nwere ike ọ na-adị m mma kama abịa na Sakris Akwara Ndụ ọ bụla ọ na-adị ya mma ịghọtago. Kama ihe anyị na-ebe a bụ gịnị anyị bịara ka anyị wetara unu ya bụ isiokwu. Anyị na-ekwu ọwụ ihe ziri ezi dịka na nwoke ịnụgo nwaanyị ma nwaanyị ịnụgo di kama o nwere ihe gịnị abụọ nọ na-akpa na-eme ihe nsuli ihe nsoli ọ na-adị m mma ọ na-adị gị mma mana imechara hapụ onye ahụ jee nụbazi onye ọzọ bịa nọkwa bịa sị na onye ahụ gịnị abụọ nọ na-anụ dịka di na nwaanyị gịnị ka nọkwa kama
nọ icheta isi na o nwere ka Obinna si eme m ka m jee nọnyere ka mụ na Obinna wee na-akpakwana ya aga. Nna anyị na-asị ihe dị otu a ọ bụ ihe ziri ezi, ọ bụ ihe ziri ezi dịka abịa n'ala Igbo, ọ bụ ihe ziri ezi. Sa Akwara Ndụ, ama m ka anyị na-ekwu iwere nwayọọ gba nkịtị, ọ dị ka isokwana ya bụ ụgbọ. Nna, o nwere ihe a na-ekwu a na-asị amakwu oteke etu esi edowe ọnụ ekwu ihe dị ihe ka ịma na ọ nwekwa na ihe a na-ekwu na n'ihu ọha, mana ama m na o nwekwa ndị nkụ ahụ na-eghere ndụ ka m hapụ ikwu ka ọ dị na be m. Mana ịma na alụmdi na nwanyị awụ naanị nwoke na nwanyị n'ala Igbo. N'ala Igbo, alụmdi na nwanyị gbasara obodo. Ọ bụghị naanị di gị na nwunye gị. Mgbe ahụ bịa kpọrọ ndị mmadụ aṅụọ mmanya, enye list, ego list, enụcha nwaanyị kpọrọ ya lawa. Mgbe ahụ enweghị onye ọzọ ga-ele gị anya maka ọ dị ezigbo mkpa. Mana abịakwa na ihe ndị oyibo na-akpọ wedding, a na-ajụ gị, a na-ajụ ndị mmadụ o nwere onye nọ ebe a nwere ihe ọ ga-ekwu gbasara alụmdi na nwaanyị ya kwuo ya ugbu a ma ya mechie ọnụ. Ịbịa ga-emechi ọnụ, enweghị ihe ị chọrọ ikwu. Emechazie mgbe nwaanyị na di ya labara, ga-abịazabịa chewa ọ na-eme ya eme. Ihe dị n'ime ya wụ n'ụkwa n'ihe na-akpata ụmụ ihe ndị a sị na ofuta nwere n'ime. Onye ọbụla nọ n'elu ala na-eto eto nwere mgbọrọgwụ n'ime. Ka ihe na-akpata ụmụ ihe ndị a, nke mbụ, ndị mmadụ nwere ike ịsị n'ọwa enweghị. Enwekwa m ike sị enweghị maka na ị nweghị. Nwaanyị asị enyi m nwoke a nwekwara ka m gaa si ya nyetụrụ anyị aka. Ya enyetụrụ gị aka n'Eke, nyetụrụ gị aka n'Orie, nyetụrụ gị aka n'Afọ. Mgbe o zuziri Nkwọ, ya sị gị nne batanụ n'ime ụlọ, bịa nyere m aka. Mgbe ọ sịsị gị bịa nyere m aka, gị si ya o nwekwara n'ihe m dọrọ bata. A sị gbaa nke mbụ ya tụrụ ogwe, gbaa nke abụ ya tụrụ, gị gbazi aka tọwa ogwe ka ịkụ. Ihe dịrị ime ya, ịbịa sị m na n'inweghị, ọ bụ inweghị ga-eme ị ga-eji cheta na gị na Emeka nọbụ n'ọyị. Gịnị mere iji hapụ Emeka gaa lụọ Okonkwo? Ị ga-anụrụ ilu Emeka. Nke abụọ, ịma na alụmdi na nwaanyị, o nwekwanụ ndị na-eme ya na ngwa ngwa. Mana onye a nwere ego, obi na obodo oyibo, ka eme ihe a ngwa ngwa ka ọ lawa, visa ya ga ha agwụcha. Mee ya papa onye ka ala bekee, gị nọrọ ebe a. Mgbe ị nọzi ebe a, gị bịa chetazie na gị na Okereke nọbụ na Oyi. Ọkwa ihe ndị a na-asị n'obodo n'obiwood arụ abụrụ nkụ. Ọ bụ na mmiri na-ezo, gị legharị anya, gị ma otu a, gaa chọzọ onye ga-akụ onye ga-ekpuchite gị ahụ. Ịhụ onye ahụ ga-ekpuchite gị ahụ tupu gaa lụwa Emeka n'obodo oyibo. Nke atọ, ọ nwekwara n'ihe ndị mmadụ na-emegasị. Ịbịa ga akwanye nwa gị nwaanyị ma nwa gị nwoke, ya ga lụọ onye a, lụọ ya na ndị be ha nwere ego, lụọ ya na ndị be ha na-amaghị ama, lụọ ya na ndị be ha na-amụ ụmụ mara mma, lụọ ya na nke a mere nke a. Achọrọ m ka ijide maka isiokwu ikpopụta kịta nke gịnị ọkpụ ọkụ. Achọrọ m ka ijide ya ebe ahụ. Biko Igbo m na-ege ntị, ka anyị mee gịnị, ka anyị jee ṅụrụ mmiri. Ọ bụrụ na anyị ṅụrụ mmiri chighata azụ, bidokwazi ebe ahụ. Enwekwana ebe unu jere, anyị na-echighata